If I have a complete generator, go on no le room relax ya lose your generator on one yan. We don't buy a let again undo pay laptop now. If you get anybody where they do iron condemn, where they live near you, you have to be very, very careful. Some of them don't add criminality to this iron condemn business. This thing why they show you that waiting they happen for Ukehe, a town where they for Igbo local government area in Enugu state. They say that this iron condemn guy break into this particular compound in Ukehe. When he got into the compound, there was nobody around. He just break into their house. Went to where these people are keeping their generator. This guy pieces the generator into pieces. This is what you are seeing on the video now. He went inside their kitchen, brought out all the stainless plates with the kitchen, plus stainless spoon, packed them inside the bag. Now, when he come outside the house, there is a bike, a motorcycle parked in the compound. He took the motorcycle. As he's now trying to tie the bag to the motorcycle so he can take them away, the woman who is living in the compound just came inside. Immediately, the woman opened the gate. He saw this boy. He asked the boy, "Who are you?" The boy is very lying. He told the woman that it is the woman's son that sent him to come and take the bike. Immediately, the woman started shouting. This particular iron condemned guy jumped on the woman, trying to strangle the woman to death. As the woman was now shouting and struggling for her life, their neighbor come inside with a cutlass. Immediately, this iron condemned guy ran away. This thing you are seeing now is what this guy took from these people's compound. Their generator was torn into pieces. So please watch the full video and then share it to your family, friends, anybody. They should be careful. Biko ndị Ukehe live na bla men shugo leme lenda le kwa bakara batal be madu le shwe labo tike be madu bahile room fo palo bahile room even le le na wo generator madu gepe parle room lose biko la to pe that thing ga la hu onya do meha ile le ya na wo le fa abo ife onye na batal be madu lose even when yen be onye no for bata unlele le generator mad go pieces like this on with confidence relax ya no le room madu vute jane enye lose enye on we dey expand mo for nke onu la if I have complete generator go onye no le room relax ya lose your generator on one yan. We don't buy a let again on the laptop now. You'll have a laptop now. On a lavo, a fair model and gaja model. Go in your batar, load the electric like this. Lose your generator on not the room confidently lose the generator. Vur machine, vufte machine on ye not the room. Kata on ye not the room. Odo la ya pa machine. Malame video kwete kwa maroon. Vufte kata madro vuru di se ba gele ke kwesi di se tin lele machine na obrele mamonye na abataza maka di mamonye na obgoma odu woman so ga no lulu onye nwe di stin m lagu unu no lo onisha the woman were batasa biko monye onye ezirigu maka na okakagwo ma gate were batala the compound we load all this thing vuru machine after this compound kekwes all this thing leba mgbe after get the woman bata la adua monye ezirige biko o we si the woman lo nwanya moke zire nwanya moke the woman la adua nwanya moke bole o chiga the woman e kale ekpe chiga the woman e kale ekpe shori pigbu that woman obviously the woman la area beli ike lewo get neighbor near so okay leka the compound leka the house if up the house leze ebe onye rescue the woman for bia let this house go nya for ebe a we mafuta go la na elewu were gbaftaza obru na onye na ebe la ahụ anya kita bụ nke park machine that man odola pass go the machine nke park the machine akwodo the man we mizra ma we futa o we kwa haza machine we gbada off ibe le ekwu ife abụ onye obla dey careful because ibe le emezi anyị abrozi so ndị Fulani Lord, these people lay Wapakara Abiago another one. If I have complete generator mad lay use, go on leave me room when you confidently lose ye kata we like this. Gunola abukwa o, if I will ask that bakaruke ojime, only of bachara nya only of bachara because I'm not in Abatago. Lenda lay ma bakara with rate to flow boda because we every no outside where bataluke hen when yen.
Go your bela where bicon. Go your bela where bicon, on your blemrenia, on your blemrenia, Iba le mad the guegu. Iba le mad the guegu. Oh my God. This video got me so emotional. I want you to watch this video and see what this our brother said about the continuous detention of Nnamdi Kanu. This is the message this guy has for Southeast leaders. Watch the video. Oburuna inenecha video nwa tụrụ ka ọ bata na office onye politician ọbụla enwere na Igbo na anya na mgbago na-enu na mgbada ebe anwa ngosiri ụnọ wuo ogologo okporo ụzọ a na-esi eje Ọka 24 hours moto na-agba n'ebe a o wee bụrụ na tata bụ 21st October Monday sit at home moto agbaghị ya ndị politicians anyị nwere na Igbo ka njụ dị na ụnụ ajụjụ ụnụ abụtalụ m Sunday Igbo ho ụnụ abụtalụ nya Sunday Igbo ho nọ na London ọ chịkọrọ akwụkwọ jesomiti elu ndị ọcha ewere were amị were polisi were mee Sunday Igbo ha si court o were jesomiti akwụkwọ ka njụ dị na ụnụ kedu ni nwanne anyị ọ n'ebe kedu ni nwanne anyị ọ n'ebe Maazị Nnamdi Kanu ka m na-ajụ ụnụ ọ n'ebe onye kwugharị ọnụ na Igbo ọwụlọ ohu n'obodo nne mụrụ ya o nwere ibe nsị ka ngwa ụnụ obi adịghị m mma nke mbe ngawagodi n'akụkụ bikonu Sunday Igbo nke Yoruba ọ n'ebe ana m eche na kemgbe ahụ Sunday Igbo nọ na London o jere somiti akwụkwọ na ndị sineti edibeti bena gịnị ka eji eme Sunday Igbo na Nigeria agbamanaghara ihe eme Sunday Igbo onwebeghị onye nụrụ ya onwebeghị onye kwutere okwu ya na sineti onwebeghị onye kwutere okwu ya na House of Assembly akụrụ Maazị Nnamdi Kanu gete ihe n'aka ndị DSS ọ dịkwanụ mma nke bụ waziri m obi wu igwe ọnatara dike mma eze ndị Igbo na Ajaụ Estate ọ ka nọ na police custody ka ọ na amaghị m ebe edobere ya edobe maka okwu o kwuru n'ọnụ ya o wee nọ ya na prison maka okwu o kwuru n'ọnụ ya kedu maka Dokubo bụrụ egbe threaten ya Igbo bupụta egbe a na-abịa n'anya Okeke na-afụ ya Okoye na-afụ ya onwekwanu na ihe emere Sunday Igbo onwekwanu na ihe emere Dokubo onweghị ihe emere ya o weluru ụbọchị a aka na-ekwukwa okwu nke gbụwara m obi Dokubo pụta face to face si na ya fụrụ helikọpta ka ọ na-agbagharị biya na helikọpta a na-agbagharị biya na ndị gọọmenti na ndị Naijiria mana ya dị capable tụ ịgbatu helikọpta a Dokubo kwuo ya onweghị onye kpọrọ ya kedu ni nwanne anyị Igbo ya na-agbazikwa ọgụ nwanne kedu ni nwanne anyị onweghị onye kwuru okwu na-enu taa bụ Monde ndị Igbo na-eji azụ ahịa na ekata dị apụta na-asị ndị mmadụ pụta ahịa pụta na ahịa pụta na ahịa pụta na ahịa onye ihu pụta ahịa onye azụ pụta ahịa onye apụta ahịa ya ejekpọchi ya chọpụ ị na-akpọchi chọpụ onye na-abịaghị ahịa ndị agbọgbugwola agbọgbu na mapụtara bịa chọpụ onwe na onye ndị gọọmenti jere kọmpaseti ya ezinụlọ ya ka njụa m ụnụ o nwere ibe anyị mere ụnọ o nwere ibe anyị mere ụnọ si jebe Abuja jikọta n'ọnụ si jebe Abuja si je atọhapụ Maazị Nnamdi Kanu ka ọ na-alụ onwe ya si je atọhapụ ya ka ọ na-alụ onwe ya ndị polisi mgbagbu ndị amị mgbagbu onye ejide na-agbagbu ndị yutu Igbo a na-agbaba n'ike n'ike federal gọọmenti bụ ekwughị okwu onweghị onye kwuru okwu onweghị onye ghere ọnụ onweghị onye chọrọ ka ama ibe eji eme ya ka ọ dị mma obodo na-agbakwa gharaghara ana Igbo na-agba gharaghara hapụ n'ụnụ nwa bịara ụwa ka ọ na-arụ onwe ya eji egbu dị mmadụ igbu eziokwu ya eji etigbu mmadụ isi na ya ebezi n'akwa arịrị na-egbu m anya mmiri na-agba m n'anya
anya mmiri na-agba m ha na-anụ maazị Nnamdi Kanu ka ọ nabala onwe ya so ndị Igbo ha na-akpagharị onwe ha onye jichirie aya udo ohu. All right, this one and another thing will happen for Ishieke in Ebonyi State. This boy is like, this guy is currently unconscious. Maybe everything where the guy they talk makes sense. But from what I can be able to gather from what this boy said, it's like this guy is part of a HK where they are pricing laptop. Now, maybe he fucked up, I don't know. It's like his colleague wanted to treat his fuck up, which he ran away. But according to him, he said that what he can remember was that his colleague, they lodged him in a hotel, which they even stayed for over 3 days in that particular hotel. And from this hotel, they went to go and see a native doctor. Now, when they met this native doctor, they said that this native doctor gave him a concussion, which the native doctor asked him to drink. According to him, he said that this concussion is for infection. And they also gave him another thing like soap. They asked him to use it to take to bath, to shower. Maybe this is in Chawule or something, I don't know. And not only that, plus other things they asked them to do. Now, according to him, on their way coming back, he said that while all this thing was happening, he's unconscious. He can't even, it's not everything that he can be able to remember. Now, when they arrive at Ishieke, he regained his consciousness. And then he jumped out from the keke and tried to run away. Then his colleague chased him. Now, as they were now trying to create a scene, people in that environment gathered and started asking him what is going on, what is going on. So far, his colleague has been handed over to the police. And this is him now, still sounding unconscious. I don't know, maybe they are trying to use him for issue, I don't know. Watch the film that they're sitting for yourself. Thank you. Et sur nous, chez le native doctor. Le native doctor. Ligi. After the junction. Vous voulez dire, mais bien. Il y a un mec qui est dans l'office. Il y a ma mère. Il y a un mec qui est dans l'office. Et où est-ce que tu es? Office de Ishieke. Which office? Onye Mushak. They make it. Over about the check of it. Over people sorry. Over to go me how make out of them. I am and I do that. And I see going to something there. When I last alone, no connect. Another giga. Onye office can. Office sugule megono. Okay. Okay, yeah. Where is that bag? Drop it here. What is inside that bag? Open it. Bring out everything. This is laptop here. Bring it out. Bring everything out. Bring everything. Empty the bag. Empty the bag. Who are you? Empty the bag. What is this? What about when you have to go to normal cigar? What is this? The other one. What is this? Wait, you shot again, man. Why do you waste this out there? Anything don't jog, eh? Anything don't jog, you say the truth. Which hotel? Man City Hotel. La Bakliki. You may like that, you take up Ntama for the remember. Ntama they can make you pay. Okay. Okay, you will take a fresh. The other fresh is low. A Kanyaba. Geledi yard. Which yard? Yard they with? Yeah, they come. That will be able to my friend. Which this person? Yes. Come here, my friend. Appreciate the shadow. Okay, just in a minute, please. I'll get back to you.
That's a good day. Wow, that's a pleasure. As we come back, Nnamdi, after we don't get to we're going to say where they don't go. Where they won't go. Wait, now you told me that this guy is mad. As we reach here, people don't even talk. Even excuse me, you said that he's mad. Yes, you know what you said. You want to take him to the village. To the village. That is your brother. That is what you said. He's my brother. I was an utterance he made. He said he's mad.